Obi Mars on the beat. Alo onye buchi ibe ya o onye buchi ibe ya o onwere onye buchi ibe ya o ajụjụ ka mụ na-ajụ ajụjụ ka mụ na-ajụ onwere onye buchi ibe ya o onwere onye buchi ibe ya o onwere onye buchi ibe ya o ajụjụ ka mụ na-ajụ onye buchi ibe ya o onye ọbụla abịala ụwa were chi o ji bịa ụwa ọbụla nke iji bịa ka nji bịa alo onye amụma egwu na-agụ ata ana m ekwu okwu agụla ezutu ka m si eje oyi onye ahụ na-akọ ọnụ ka m jụọ ihe ibu chi ya onye ahụ na-amụ amụ ka m jụọ gị ibu chi ya onye ịkpọrọ ọyị gị nwanne gị na-akọ ọnụ enyi gị na-amụ amụ ka m jụọ gị ibu chi ya onye mkpọrọ enyi onye ntalụgbọ n'obi ọ tasizie nke ya wee chọba anya m ka ọ gbụkpọsịa ka njọ onye ọ bụ chi m onye buchi ibe ya oyi alo onye buchi ibe ya o ka m na-ajụ obo onye ahụ ịkpọrọ aka n'ogoli ka m jụọ ya ibu chi ya onye si n'onwere ife ọ bụ ka m jụọ gị ibu chi ya onye buchi ibe ya o onye buchi ibe ya o nwere onye buchi ibe ya o ka m na-ajụ alo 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 hey ka nkọlụ na akụkọ maka ofu nwa nne ya mụrụ ya wee nwụọ baa ya onye bụ Chukwu nna ya o wee baa ya onye bụ Chi o akụkọ na o mere eme akụkọ mere eme o mere n'Imo steeti yo na nne ya mụrụ ya wee nwụọ ma nne ya baa ya onye bụ Chukwu nwata wee tobe ma nna ya nụrụ nwaanyị ọzọ wee dobere onye bụ Chukwu nwaanyị wee mụwa ụmụ wee mụsị ụmụ wee zụbazie na ụmụ ya wee lapụ onye bụ Chukwu onye bụ Chukwu wee tobe onye bụ Chukwu wee tobe nwunye nne ya sisia nni ọ sị na onye bụ Chukwu ama nli otutu ụmụ ya akwụkwọ ọ sị na onye bụ Chukwu ama agụ akwụkwọ maka na nne ya nwụrụ anwụ every day
ọ na-eti onye bụ Chukwu ife, ọ na-etinye gbamgbam ka ọ kụgbuo ya. Kedu ife ozi etili onye bụ Chukwu ife ka ọ nwụlụ, ka nwa ya wee bụrụ dị ọkpalụ ka o ji etili ya ife? Ife Chukwu kwuru ka ọ ya emelili, onye ọsị nọ ya adị ya adị na onye ọsị nọ ya anwụ ya anwụlili. Chukwu ekwuo na onye bụ Chukwu ya adị ndụ. Onye bụ Chukwu wee kwaba akwa o, wee kpaba Olisa, Olisa kele ụwa bịa o. Alụ ememe o na nne m anwụlugo, onye ga-abụ nne m? Akwa onye bụ Chinebe o. Alụ ememe o, kedu onye ga-abụ nne m o? Ebe onye bụ Chinebe akwa o, ofu nwaanyị wee kpọọ na onye bụ Chi o. Bịa o, ihe je na nke nwa m na Lagos ka ibili. Alọ onye bụ Chukwu wee sobe ya, wejebe na be nwa ya o, weje wee bili. Fasụbazie na onye bụ Chi o, tụsi anya n'akwụkwọ, wezo anya na yunivasiti. Onye bụ Chukwu wee pụta o, asịzie na Ifeanyị emela onye bụ Chukwu. Nwa ya nwoke wee si o, na ọ gbalụ mbọ ọfụma, ọ ya ejebe obodo oyibo. Emela onye bụ Chukwu akwụkwọ, ojewe obodo oyibo, ojewe gbaba mbọ. Ebe ahụ ka ọ nọ-bute ego, ebe ahụ ka ọ nọ-bute nnukwu ego, wee bata be nne ya. Ọlụ obodo wee kwelu na Chukwu na-alụ ọlụ. Onye bụ Chukwu wee nata, wee bulu ego wee nata, wee mebe ife n'obodo niile. Ife niile jụrụ onye bụ Chukwu, etigbo kokoko, kedu ife anyị emezi? Onye bụ Chukwu wee bata o, wee gbakasịa na wee lụgbu na yala yala, wee lụgbu na yala yala. Ụmụ nwunye nne ya tata fanaza onye bụ Chukwu, fanazi ya saa. Fanasala onye bụ Chukwu moto, anasala onye bụ Chukwu moto, na-ejeli ya ozi maka na ọ kpataghị ego. Ife niile a na-azụ onye bụ Chukwu nwere times 10. Kedu ife anyị na-ekwuzi? Ya ka mụ ji agwa ụmụ ụwa, ka m gwa ụmụ nwokwe nwere onye bụ Chi ibe ya n'ụwa. Egwu amalụ ka m na-eti o, amala sekirisi o, egwu amalụ ka m na-esi o, amala wee gbuo. Ọbịa ije, ọbịa amala sem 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 sem. Ayi akụkọ nọ mere m, akụkọ nọ mere eme, na o mere n'ide atọ, o mere n'ide atọ n'Imo steeti o. Tata anyị na-ekwu okwu, onye bụ Chi ji melụ nne. Ọkwụ onye zụrụ ya n'akwụkwọ ka o ji wee melụ nne. Nwunye nne ya wee tigbo kokoko, wee jebe ya ọba biko, mana na ọ dịgo leti. Ife Chukwu na-eme n'olili nne ya ka m ji agwa ụmụ ụwa o, onwere onye bụ Chi ibe ya o, onwere onye bụ Chi ibe ya o. Ajụjụ ka mụ na-ajụ, onwere onye bụ Chi ibe ya o, ajụjụ ka mụ na-ajụ o. Alọ enene na mmadụ ibe gị maka ịmala ife ọya bụ echi. Enene na onye ji ụkwụ ịmalụ dị moto ọya bụ echi. Enene na onye nwere ụlọ maka ịmalụ dị ụlọ ọ ga-alụ echi. Ewuo onye bụ Chi ibe ya o, ajụjụ ka mụ na-ajụ o. Alọ ịgba otu ịgbatielu m ịgba o. Ọbịa igede ewu mo ajụjụ ka mụ na-ajụ o, ajụjụ ka mụ na-ajụ na onwere onye bụ Chi ibe ya o n'ụwa o. Ọ bụrụ na ịkpata ego tata, kụzielu nwanne gị otu si ịkpata ego.
ezinụlọ ofu onye nwere ego nọkwa n'okwu n'elu ụwa ezinụlọ ofu onye kpatara ego nọkwa n'okwu maka ife ọ bụ na anyị eme kedu onye anyị akpọ gị nwaka anyị akpọ kụzielu nwanne ka isi eje ka ọlụ nwanne ka isi eje maka echi onye bute ibe ya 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 o nwere onye bute ibe ya ka m onye bute ibe ya o nwere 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 onye bute ibe ya ka ndị ekene ndị odogwu ndị na-emelụ m ọgọ ụnụ ka mụ na-akpọ ya Emmanuel Okechukwu Godien ka mụ na-ekwu odogwu jele Budapest na Hungary webute nnukwu ego Okito Enterprises yo ọnwa n'ọnụ odogwu ọnwa n'ọnụ ife niile ka ị na-eme ọnwa na-etiri ọla ka izizi n'one ọnwa niile etiyo ọnwa niile etiyo ọnwa niile etiyo ọnwa telu m ọnwa n'one niile etiyo ọnwa n'one niile etiyo ọnwa oyoko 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 ka njebenu na-agba esi ka nzute odegwu ji ego achụ ego Ogechukwu uche onye igwe ngoli ka mụ na-akpọ n'egwu igwe ngoli na Igbo odegwu igwe ngoli ka mụ na-akpọ n'egwu n'Igbo mọgọ odegwu jele Budapest na Hungary ebe ahụ ka ijele ebute ikenu igwe ngoli ka na-akpọ kabiya esi Igbo odegwu kabiya esi ka mụ na-akpọ igwe n'Igbo odogwu igwe n'Igbo odogwu odogwu igwe n'Igbo odogwu igwe n'Igbo odogwu igwe ngoli ka mụ na-akpọ ya Anze zụta oyimo ọnụmo onye na-ekwu okwu ya Nelson Emmanuel Malia Money onye ego Malia Money n'Igbo odegwu Malia Money na ife niile ka ị na-eme Malia Money n'Igbo onye ego Malia Money ife niile ka ị na-eme n'Igbo nnukwute mmọnwụ a na-ama aka Malia Money odegwu Malia Money odegwu Malia Money bụ odegwu Malia Money bụ odogwu Malia Money bụ odogwu Malia Money bụ odogwu ka nje ebezienu n'eziokwu ka nzute oyimo onye ka mụ na-ekwu oyi Uchechukwu Emenike Keneshi Young Kelly of Good Life n'Igbo odegwu onye a na-ekwu na o nwere ife Young Kelly of Good Life oyigbo ife niile ka ị na-eme Young Kelly ife niile ka ị na-eme odegwu ejidi ebubo n'ime eme mmọnwụ okweke na-azụ Young Kelly of Good Life okweke na-azụ okweke na-azụ okweke na-azụ okweke na-azụ okweke na-azụ ka m bụrụ egwu m ojebe na ana ọcha m ka ndị ezute na odogwu ekwu n'ife
Chukwudi Richard yo onye a na-ekwu okwu ya na ọba ọga ndị ọga ịmara odogwu Shumate Global System onye nwere gị na onwere ife Shumate Global oyimo onye ji gị na oji ife Shumate Global ife niile ka ị na-eme ịgbaka mụ na-eti ịgba mmọnwụ arọ Shumate Global bụ odegwu Shumate Global ife niile ka ị na-eme onye amụma egwu na-akpọghị egwu anyị ka anyị na-etiyo ịgbaka mụ na-akụ Shumate Global Shumate Global Shumate Global bụ odegwu Shumate Global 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 onye buchi ibe ya o nwere onye buchi ibe ya o ajụjụ ka mụ na-ajụ ajụjụ ka mụ na-ajụ nwere onye buchi ibe ya o nwere onye buchi ibe ya o nwere onye buchi ibe ya o Igbo ma ejebedu nnukwu ọfịa ka mkpudo odegwu nọ n'ọgwụ ka m na-eje nakwa eso na n'ọgụ ka mụ na-eje ka m jee zute n'odegwu oyi nwa ọzọ Chukwuemeka ji onye nwere gị na onwere ife Stallion na-echenji yo Stallion na-echenji yo Stallion na-echenji bụ odogwu onye nwere gị na onwere mmadụ oke nwanadu nnukwu ọfịa oke nwanadu nnukwu ọfịa na onye eji gị na oji ife odegwu ejide ebube na-akwa eso na n'ọgwụ Stallion na igbo odegwu Stallion na igbo odegwu onye nwere gị na onwere ife Stallion na-echenji na-alụọ ịgba metibe ego ịgba makụba ego na-ego Stallion na-echenji odegwu na mụ kenele yo n'ịbụ mmọnwụ onye ji gị na-eji ife Stallion na-echenji yo Stallion na-echenji yo Stallion na-echenji yo Stallion na-echenji onye ji gị na-eji ife ịgba m ejebe n'ihe amụfu n'isi ụzọ n'Enugu steeti yo ka nje ezute odogwu onye ka mụ na-ekwu oyi Edeso Tochukwu assignment yo n'ịbụ ọga ndị ọga akụmesela bata ka izizi n'Enugu steeti yo ka mụ na-akpọ assignment money yo n'ịbụ nnukwu ọga onye a na-ekwu okwu ya na ọbụ ọga ndị ọga akụmesala bata nke izizi n'Enugu ka ịkpọ ọnụ ya ka ịkpọ ọnụ ya ka ịtụ ọnụ ya afa ka ịkpọ ọnụ ya ka nje ebe n'uzi ka nzụta oyimo onye ka mụ na-ekwu oyi uzi mba solo nkele Chukwu ka mụ na-akpọ resesi na mmọnwụ arọ resesi na onye nwe egwu na-akpọ yi n'egwu Ezugo Obelu na ọjị nwanụ of mba NASA CEO Soloki Telegram egwulọbịa ka ị na-azụ iluzienu n'Ọka iluzie na Abuja ị ga-afụ onye anyị na-ekwu
iluzienu n'Ọka iluzie na Abuja ị ga-afụ onye anyị na-ekwu Soloki Telegram n'ebu mmụọ ka mmụọ Blessed na agba odegwu n'ebu mmụọ ka mmụọ Blessed na agba odegwu n'ebu mmụọ ka mmụọ ka njebe n'isi ọfịa ka nzụta odegwu oke nwa n'isi ọfịa Ebube Global Ebube Global Ebube Global bụ odegwu Ebube Global Ebube Global Ebube Global bụ odegwu oke mmọnwụ n'isi ọfịa oke mmọnwụ n'isi ọfịa na Ebube Global bụ odegwu Ebube si o Ebube si na Ebube Global bụ odegwu Ebube Global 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 ka njebe n'ụbụba na mkpọ ka nje zụta oyimo Emeka alụ John Collins gị ka mụ na-ekwu MDA ka m na-akpọ na onye nwere gị nwere ife ego ndị ichie na mkpọ ego ndị ichie na mkpọ ego ndị ichie ka m na-akpọ onye nwere gị nwere ife MDA odegwu onye nwe egwu na-akpọ ihe gbamo ka mụ na-etio ego ndị ichie na mkpọ ego ndị ichie na mkpọ ego ndị ichie na mkpọ ego ndị ichie ka mụ na-ekwu ego ndị ichie na mkpọ ego ndị ichie na mkpọ mgbọgbọ ụwa n'Enugu steeti ka m na-eje ka nje zute n'odogwu na-ewute ọ bụ Nnaeme Monet Airways n'ime ọga ndị ọga onye nwe ego na-akpọ ya ife niile ka ị na-eme Monet Airways odegwu onye a na-ekwu na nwere ife Monet mmanwụ ị na-ebe ya Monet bụ odegwu odegwu amụrụ na mgbọgbọ ụwa na-ezeagụo ka mụ na-ekwu Monet ka mụ na-ekwu Monet odegwu karịsịa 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 ka nje ebe Owele n'Imo steeti ka nje ezute odegwu Kisilin Izunna The Change Fund onye a na-ekwu na nwere ife Canada Blessed ka anyị na-ekwu The Change Fund n'ịbụ mmọnwụ onye nwere gị nwere ife Canada Blessed n'ịbụ ọga ndị ọga onye ejighị na oji ife onye nwere gị na nwere ife ọga ndị ọga The Change Fund odogwu onye amụma egwu na-akpọ ihe n'ịbụ ọga ndị ọga na Nnọkwa ka m na-eje ka nzute odegwu na Nnọkwa onye ka mụ na-ekwu okwu ya o kwesịrị eze Emmanuel Wikid n'ịbụ ọga ndị ọga onye nwere gị nwere ife Wikid bụ mmọnwụ Wikid ude gị na-ede ude gị na-ede onye buchi ibe ya onye buchi ibe ya nwere onye buchi ibe ya ka m na-atụ
ka ndị ebe ekwula ọbịa ka nzụtọ imo onye ka mụ na-akpọ Chimaloke eze kafọ ka mụ na-ekwu method of good life n'Igbo odegwu method n'Igbo odegwu ife niile ka ị na-eme method onye ejighị na oji ife oyimo onye nwere gị nwere ife obele nwa Chukwu gọziri agọzi n'ekwula ọbịa ude gị na-ede method of good life n'Igbugo method n'Igbugo method n'Igbugo onye tole eto etogo method n'Igbugo alo ka njebe na Nnewi ka nzụtọ Imo odegwu na Anedo onye ka mụ na-ekwu Ugochukwu Francis egbu na Osama ka m na-akpọ Osama onye nwere gị na nwere ife onye ejighị na oji ife oke nwa na Nnewi oke nwa na Anedo oke nwa na Anedo oke nwa na Anedo Osama ka mụ na-akpọ ejebe m nnọọkwa ọzọ ka gwudo nnukwu mmọnwụ na nnọọkwa onye ka mụ na-ekwu onye ka mụ na-akpọ afa o kwesịrị eze Sonto ka mụ na-akpọ okwu ego ka m na-akpọ okwu ego ka mụ na-akpọ CEO The Valley supermarket gị ka mụ na-akpọ okwu ego ndị Igbo okwu ego n'Igbo egwu okwu ego n'Igbo zikalịsị ya oyimu n'okwu ego n'Igbo oyimu n'okwu ego n'Igbo zikalịsị ya oyimu n'okwu ego n'Igbo zikalịsị ya okwu ego n'Igbo ọga ndị ọga onye amụma egwu na-akpọ ya n'Igbo odegwu na onye nwere gị nwere ife okwu ego ka mụ na-akpọ ya okwu ego ka mụ na-akpọ ka ndị ebe ekwula ọbịa ka azụ ute na odegwu onye ka mụ na-ekwu okwu ya Chikezie Kevin Okonkwo onye ọcha bịala ụwa n'oji onye ọcha bịala ụwa n'oji tụọ n'ihi onye ọcha onye ọcha bịala ụwa n'oji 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 Igbo Ebonyi steeti ka nje zụtọ Imo Fancy Michael gị ka mụ na-ekwu Fancy collection n'Igbo mmọnwụ Fancy collection onye nwe egwu na-akpọ ya ife niile ka ị na-eme Fancy collection onye nwe egwu na-akpọ ya Igbamoka na-eti egwu m ka na-eti Igbo onye amụma egwu akụbago na-enu ụwa Fancy collection bụ odegwu na-enu Fancy collection bụ odegwu na-enu onye ebuchi ibe ya nwere onye ebuchi ibe ya ajụjụ ka mụ na-ajụ nwere onye ebuchi ibe ya nwere onye ebuchi ibe ya